Ness-ana TV. Onye ka ekene m na-agajere nnọọ ndị mara ihe. Ihe anyị ga-amụta bụ okwu bidoro na o. Okwu bidoro na o. Today we'll be learning words that start with letter O in Igbo language, and letter O in Igbo sounds O. O. Ndewo. Nke mbụ bụ gịnị? Oke. Oke. Rat. Oji. Oji. Black. Ọkwa ị na-anụ ka anyị na-ekwu o. Oche. Oche. Chair. Olu. Olu. Neck. Olu. Obi. Obi. Hat. Obi. Okwute. Okwute. Stone. Okwute. Okpu. Okpu. Cap. Okpu. Ndewo. Ọ mara m na ọ na-aba nke ọma. Ngwa na anyị ga-amụgharị ọzọ ka anyị nwee ike ghọta ya ọfụma. Oke. Oke. Oji. Oji. Oche. Oche. Olu. Olu. Obi. Obi. Okwute. Okwute. Okpu. Okpu. No, ka m na-akụpụrụ unu aka. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị. Achọrọ m ka ị mụọ ya nke ọma ka ị nwee ike ghọtakwa ya. Ness-ana.